Ọdị ọya jiri kamba onori hitabite n'isi eke ka ọ na-eme nke 2022 taa bụ Ọgọst 4 ka ọ na-eme live na hitabite ọya jiri kamba hitabite jiri ka Ọkịja mana Ọkịja niile nwe ya na Ọkịja nwe n'ọnwa ndị ọzọ nwe ya na hitabite dịkwa n'ime Ọkịja so na ihe ndị a bụ ihe kwesịrị itinye anya ka a na-edozi omenala anyị ka ọ na-apụta ife mba niile furu ihe a ma eti ya na net ha ya sị na Ọkịja nwere tradishọn ya ka m na-agbakwa ụmụ Ọkịja unu nebara ọdịnala anyị anya ka ọdịnala ghara ịnanụ na ọdịnala nakwa n'ọba arụ obodo ya enweghị ihe eji mara ha abụghị obodo ekenekwana m ụnụ ụmụ Ọkịja enyinu Ọkịja enyinu Ọkịja enyinu Ọkịja enyinu na onori anyị ka ọ na-aga n'ilo ọmụnwa bụ akarụsi aba na asụọ ya nri eze nkoto oke onyiri mkpuchi na Ọkịja oke osisi a na-egbu n'ezu afọ dịkwa ụlọ odogwu a na from Brunukpa